Odiri progress. Odiri progress. And progress. Odiri United of Imola, Bolanga, Italy. Ganiro. Odiri no jadi eyi. Odiri no jadi ndu ogologo. Odiri eri ako no jadi ndu n'ụwa. Ifu n'ụzọ n'obe ya gazio. Kanyi na yo chukwu. Odele no gadia. Odele no gadia. Odele ako no gadendo. Ifu n'ụzọ n'obe ya gazio. Odele no jadi eyi. Odele no jadi ndu. Odele eli ako no jadi n'ụwa. Ifu n'ụzọ n'obe ya meme o. Ona no golu. Odele no gadia. Aye tupe. Odele no gadia. Odele ako no gadendo. Ifu n'ụzọ n'obe ya gazio. Odele no jadi e. Amama so. Ndo odele eli ako e. Daje mono. Odiri United. Ofobi amaka. Ana meje obodo Igbo. Ganya bata. Obodo Igbo kamo lejeje. Mano de. Kanje rotendo Igbo. Daje mono. Ndo odiri eli ako e. Hawobi. Odiri United. Dobi sale. Ha bi n'Imo la o. Ekele fofuma. N'Italy niile. Oba hoku. Ebe ahụ ka a na-eme mma o. Ndadere. Odili na-ekwu okwu ya. Ha nwere mmadụ a. Odili nwere mmadụ. N'ode. Ọ dị ka mmadụ, ọ dị ka mmadụ. Amama so. Ndị ji ego nọ n'ime ha. Daje mono. Ndị ma akwụkwọ juru eju n'ime Odili. Mwandiri o. Ndị Odili eli akụ e. Uruka na goku. Ha dị sọ mmadụ iri. Iri amaka. Mana ihe a na-eme eme. Amama so. O karịa ihe steeti na-eme n'obodo. Oloye ekele fa. Ndị Odili eli akụ e. Oluwakwe. Eziokwu olu m ekele ọnụ e. Eyi mo kwa gbada na-ekwu. Odiri n'ụnụ jadi eyi. Amama so. Odiri n'ụnụ jadi ndụ ogologo. Odiri eli akụ n'ụnụ jadi ndụ n'ụwa. Funu zuru n'obe ya gazi ya. Ụna anụgonu. Odele no gadia. Odili no gadia. Odili solo. Odele ako no gadia. Ifu n'ụzọ n'obe ya gazio. Odili solo sebe. Alamado. Ema ha zulu keme. Welelo. Odele solo sibe. Ima hazuru keme. Yelo ndo Odili o. Odele solo sibe. Odili United. Ima hazuru keme. Ha zulu keme. Odele solo sibe. Ha nwale mmadụ. Ima hazuru keme. Ekene isi anyị n'Odili. Odele solo sibe. Maazị Martin Udeze. Ima hazuru keme. Olise Emeka. Odele solo sibe. Ezi nwafọ suru agụ Nnewi wee. Ima hazuru keme. The Honorable Odili United. Odele solo sibe. Italy. Ima hazuru keme. Ọ bụ gị na-achị anyị o. Odele solo sibe. Ndị achị anyị na ndị ma achị anyị n'ọnwụ. Ima hazuru keme. Ọsị nkele oli akụ ya. Odele solo sibe. Sista Lolo George. Ima hazuru keme. Martin Udeze. Odele solo sibe. Odili memba ka m na-akpọ. Ima hazuru keme. Ekpokuzi aka na-edela anyị akwụkwọ. Odele solo sibe. Mr. Omo Omosi Kisili. Ima hazuru keme. Elias Omo Moganga. Odele solo sibe. Nwoke Bini. Ima hazuru keme. The Odewe of Imola Italy. Odele solo sibe. Ọsị nkele oli akụ ya. Ima hazuru keme. Omo Omosi Chika. Odele solo sibe. Elias Kirikiri Star. Ima hazuru keme. Odele solo sibe. Ebe Pope Awada. Ima hazuru keme. In Onitsha, Anambra State. Odele solo sibe. Ebe ahụ ka o siri bịa. Ima hazuru keme. Welu m ekene ya o. Odele solo sibe. Miss Ima hazuru keme. Osahi Esosa. Odele solo sibe. Omo Omosi. Ima hazuru keme. The only Nigeria base. Odele solo sibe. Odili member. Ima hazuru keme. Prince Paulo. Odele solo sibe. Bright Ezike. Ima hazuru keme. Honorable Ndubo Ogalanya. Odele solo sibe. Ezi nwafọ si. Ima hazuru keme. Ezi Nifite Nnewi South. Odele solo sibe. Welu m ekene ya o. Ima hazuru
Italy. Treasurer of the United of Imola. Wendenji Hamano. Osinkelo Liakoya. Princess Mabel. Right, Ezike. Elias First Lady. Aisha Lady Golden. Ladies Club of Italy. Adobodo Igbo. Welu Mekana. Or the remember Kamnapo. Mr. Salesen Ndoka Okoliegbe Yes, snatch one of Obibiochas Patron of the United of Imola, Italy. Gomudo Yeyi Momudo Omudo anyị kelere o Omudo si nkele oli akụya Mrs. Apollonia Chinenye kindness Okoliegbe Mmadụ iche nwanyị Prince Kevin C. Obi Jiako Omaru Duko, one of Itowe Odiri Fanda President Igbo Union in Italy. Oh yes, Yayi Maruduko Lumekanake Maruduko Sinkeli Yawiye Princess is the winner. Onu Mwekobi Jako for the best in Igbo Nimola. The Lord the best and one here. For the best and one here Lumekanake for the remember Kanapo Olumekana for the Lizulu Kamen Mr. Ozo Chuku Wadinigwe Nunu Barafu Itowele for the refunda Yayimu Nunu Baro Lumekana Osikelo Yakoya Mrs. Juliet Uju Wadinigwe Oyiridi ya wine Yesi Adobe Nambara Baka Inyara Anambra State Ibe Bulen Godwin Obe Kerego of Ugalo Bibiochasi Yesi Tobi Yesi Akweshe Yeyi Meze Tobi Yesi Amanoge Shaikele Sajara de Adimoha Nukumo Ochodi Wafosi Itowele Genta Mata Ochodi of Italy Ochodi Dike Osinkele Oli Akoya Mrs. Joy Adimoha Queen Odozi Akunwai Odiri member Kanapo Chief Ifeanyi Obianigwe Yesu Wafosi Amanatu Itowele Olumekana Yes, ndi Igbo na Ferrara Fanda ndi Igbo Union Ferrara First elected president CEO Precious Shopping and Beauty Center Ferrara, Italy Osinkele Oli Akoya Lola Ogechi Obianigwe Nana enye ụmụnne na Belala Nana enye mgboji agụnwa Yeze kwolu mekana Odele n'ọnụ jadi eyi Odele n'ọnụ jadi ndụ Ndụ ọdịli eli akụ Kwolu mekala ọnụ Ọdịli eli akụ Jidọkwa n'ụka unu ji
Ndọdịrị. ifunu na-emerili ndị nnukwu Ndọdịrị. iruzie na London Ọdịrị amaka nụ. ije anụ maka ọdịrị Deje m ọnụ. ọdịrị United Ha nwere mmadụ a. ha bi n'ime ụlọ Mana ụdị na ụdị. ya na-eme bụlụ ibu nnukwu Ofe obi ka mma. ha si kelee ndị ohi ha Amara so. aja ma kpọmazi ọdịrị frens kịta Amara so so. ndị a bụ ndị ohi ọdịrị Eme m ọnụ a. oyi nnekwu okwu ya Ofe obi ka mma. oyi ma mgbe oyi nọ na mkpa o N'ọbụ ndọdịrị. bụrụ ohi bute kelibe elibe Maka na gba. ọ bụ ndị m na-ekwu okwu ya Ndọdịrị. ọdịrị sọlọsibe welolo chief Mbazulike di nwa dibịa ụzọ ọmụ one of ihe ọma di mba ankaliba onye ọma nze Polinus obi ji akụ dịka akọ namba one of Itowe Hobbies Investment PLC ọsịnkele oli akụ ya n'ụlọ mabel obi ji akụ osodi eme ndị ọya ọdịli ka m na-akpọ MO last born Agbawo dike is one of Obibi Ọcha Dimochi agha ndị Igbo n'Italy President Oath Olu Judicial Union Obado Italy Welu Mekene ha ndị ọya ọdịli ka m na-akpọ Chief Nelson Oji ezi nwafọ si mba Mbende local government area ọ napụla agụ nke ọkpụ n'ọnụ na Ferrara Italy Chief Nkachukwu Eze Okolie Supudu 1 na Nanka Webre 1 number 1 of Italy Mr. Aloysius Si Omasu IBB Osikele Aliakoyo Mrs. Rosemaria Enu Omasu Prince ọdịrị ka nna akpọ onye ka nna hụ ya Chief Steve Emejugwu Ọchịmba one of Itowe Music Ambassador ya yi ma Ọchịmba niile Ọchịmba anyị kelere Chief Dr. Herbert Okechukwu Obi ji akụ Ogbuefiugo na bụ one of Itowe Ochendo n'Italy Director Green Park Market na Rome, Italy Ochendo dike Ochendo lolu mekene ya ndị ọdịli anyị kelere ọdịli n'ụlọ jadi eyi ọdịli n'ụlọ jadi ndụ ọdịli ali akụ n'ụlọ jadi ndụ ifu n'ụzụrụ n'ọbịa ya gazi ya bụ na n'ogonuo ọdịli n'ụlọ jadi eyi ọdịli n'ụlọ jadi ndụ ọdịli ali akụ n'ụlọ jadi ndụ ifu n'ụzụrụ n'ọbịa ya gazi ya ọdịli n'ụlọ jadi eyi Yelanda ọdịli na-ekwu okwu ya Amamaso. ndị abi n'obodo oyibo Amamaso. iruzie na Italy Mgbada ekwubele. iruzie n'ala Italy Egwu na-abịanụ. ejebe m n'ime ụlọ Ndọdịrị. njerọta ndị oyibo Ọ bụ ndị ejem ọnụ. ndị ọdịri agba ọgụ Ọdịrị amaka. otu nwere obi nwanne Nwere obi sarịsarị ya. ha nwere obi salisali Ọdịrị amaka. ụfọdụ ka ha ji eme ihe Ọdịrị amaka. ndị ọdịri eri akụ Ọdịrị amaka nụ. elumeka n'ụlọ Ofe obi ka mma. asị nkele ndị oyiba Amamaso so. bụ n'ime ọdịli Amamate. ọdịli n'ụlọ jadi eyi
ayama Odililu no jatendo no. Odili aliako no no jatendo no. Ifu nuzru no be ya meme. Unegoligon. Odililu no jadia. Odililu no jadia. Odili aliako no no jadia. Ifu nuzru no be ya gazia. Odili no no jadeli monto goloko. Welele. Nda dili aliako. Ajame kwale arole. anama Odili wale madu. mmadụ amaka Elo ndo dili yo. ọnụfọ dị amaka nụ Ndo dili. ọ dịrị eri akụ Ndo dili. ọ dịrị amaka Ndo dili abogwe. eri agbọghọ Yeso kwolu mekele ha. mgbada na-ekwu Aka na kpọ Fresi odiri. ndị ọ dịrị Ndo dili achụ ego. ndị ọ dịrị Ndị enyi odili ka m na-akpọ kịta. ndị eji eme ọnụ Ndo dili eli ego. fobi ka mma Odili unu jadi eyi. amamasụ Odili unu jadi ndono. Odili eli akụ n'ọnụ jadi ndono. Funu zuru n'obe ya gazi ya. Una nugo nugo. Odili no jadia. Odili unu jadi. Odili aliako no no jadia. Ifu nuzru no be ya gazia. Odili ha solo sibe. Odili solo keme. Welelo. Odili solo sibe. Ma ha solo keme. Ndị enyi odili ka nka na-akpọ. Odili solo sibe. Chifu Robinson. Ma ha solo keme. Wokwu dili Okolie. Odili solo sibe. Ma ha solo keme. Nze ọzọwa nganga. Odili solo sibe. Nwafosi ọgbọ eruru ọchasị. Ma ha solo keme. Ọzọwa nganga. Odili solo sibe. Na Spain ka ọ na-eme mma. Ma ha solo keme. Odili solo sibe. Ma ha solo keme. Odili solo sibe. Chifu Romande. Ma ha solo keme. Odili solo sibe. Igwe omenka ukwu. Ma ha solo keme. Odili solo sibe. Ugbo nwanne one of obibi ọchasị. Ma ha solo keme. Odili solo sibe. Ma ha solo keme. Eze obibi. Odili solo sibe. Representative n'iti. Ma ha solo keme. Ọsị nkele ali akụyo. Odili solo sibe. Lọlọ Silvia Nkechi. Ma ha solo keme. Igwe. Odili Solo sibe. Ma ha solo keme. Chinyere ugo one of obibi ọchasị. Odili solo sibe. Chifu Eric. Ma ha solo keme. Ebere Chukwu. Odili Solo sibe. Eze Ọjị. Ma ha solo keme. Nwala alafọ ezi n'Ifite. Odili solo sibe. South. Ma ha solo keme. Anambra State. Odili solo sibe. Osisi dị n'iwi. Ma ha solo keme. Oke osisi dị n'iwi. Odili solo Oke sibe. osisi olu meka na ya. Ma ha solo keme. Odili solo sibe. Ndị enyi ọdịli ka nka na-akpọ. Ma ha solo keme. Chifi Malelu. Odili solo sibe. Otum. Ma ha solo keme. Odili solo sibe. Ma ha solo keme. Odili solo sibe. Ibe mara eziokwu one of obibi ọcha. Ma ha solo keme. Chairman. Odili Solo sibe. Ma ha solo keme. Odili solo sibe. Emma Internet. Ma ha solo keme. God White. Odili solo sibe. Chief Cyril O. Ma ha solo keme. Abaziem. Odili solo sibe. Anegbuyi one of obibi ọcha. Ma ha solo keme. Chairman. Odili solo sibe. Attorney General. Ma ha solo keme. Chairman Judicial Committee. Odili solo sibe. Ma ha solo keme. Ọchọsị communities in Italy. Odili solo sibe. Ọsịnkele Oliakụ ya. Ma ha solo keme. Lọlọ Patricia. Odili solo sibe. Abaziem. Ma ha solo keme. Odili solo sibe. Ogeli nwanyị. Ma ha solo keme. Obibi ọcha si ka o si eje. Odili solo sibe. Chief Geoffrey. Ma ha solo keme. Nzeka. Odili solo sibe. Ezi nwa. Ma ha solo keme. Of ezi ka ọcha si. Odili solo sibe. Atọ na nwata one of obibi ọcha si. Ma ha solo keme. Pikin. Odili solo sibe. Chief Vincent Ọkpala. Ma ha solo keme. Odili solo sibe. Obi dị mma. Ma ha Ezi solo keme. Odili solo sibe.
Eze aka no be one of Isn't it the Nnewi South Anambra State Miss Chineye Emu Ezike last born is one bright Chief Anthony Ezike Nzobi kwere one of Ezili Nnewi South where you do of it isn't it fit yeah imo you do where you do no lu mekana Chief Peter E yes and worker yes go one of Amanogu Itenansa executive member AIA Itenansa in Italy Nandi Igbo na San Ipevi Imitili Osinkele Oliakuyo Lolo Caroline Chineye Eze Nwoke Ugodia one of Amanogu Itenansa member AIA Itenansa in Italy Nora na Sandona the Pavi Italy Odele no jadi ayi Odele no jadi ndo Odele ali ako no jadi ndo no Fono zoro no be ya gasia ona no gono Odele no jadi ayi Odele no jadi Odele ali ako no jadi e fono zoro no be ya gasia Aboki bichacha. Hebo hit. Kwa wanya gana na kono wan kono mo lejima. Imi nnunia. Afrim na ya wa madu korom. Na nke akwa Ngozi Chukwu o. Na Ngozi Chukwu soro kwa rutumaka o. Ngozi nke Chukwu, Ngozi nke Chukwu. Ngozi nke Chukwu, ke Chukwu na-enye. Ngozi nke Chukwu. Ya rutumu na ahụwe. Ngozi nke Chukwu. Werutumu nwanne maka Ngozi nke Chukwu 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 ya rutumu na ahụ Ngozi nke Chukwu ya rutumu na ahụ Ngozi nke Chukwu Ngozi si n'igwe Ngozi nke Chukwu Ngozi nke Chukwu Ngozi nke Chukwu Sọsọ Chukwu na-enye ihe Ngozi nke werutumu obodo anyị aka Ngozi nke Chukwu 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 ya rutumu na ahụ Ngozi nke Chukwu ya rutumu na ahụ Ngozi nke Chukwu ka boki na ya Parisabano wana mayogi Ngozi kinyanya ọbụla Ngozi n'ofu Ngozi nke Chukwu ka mụ na ya Onye je mụta nwa na ya Ngozi nke Chukwu Onye je nwe ego na ya Ngozi nke Chukwu Agbọbịa gara n'ụtọ Onye lesiri ike na ya kwa Ngozi nke Chukwu Ngozi nke Chukwu Aboki na ya Parisabano nwa nwanne m dịka mụ na ya Chukwu kere ụwa nwanne m Aboki na ya gị o Parisabano nwa ya ndị chọrọ ego Parisabano nwa ya ndị chọrọ nwa Parisabano nwa ya ndị chọrọ didi ya Ngozi nke Chukwu ya rutumu na ahụwe Ngozi nke werutumu obodo anyị aka Ngozi nke Chukwu Ngozi nke Chukwu Ngozi nke Chukwu Ngozi nke Chukwu
nke Chukwu Ngozi rute mụ n'ahụ ngozi rute mụ n'ahụ Ngozi rute mụ n'ahụ Ngozi rute mụ n'ahụ Abaki na-ebe ebele Ngozi rute ya n'ahụ ngozi Chineke rute anyị n'ahụ Ngozi rute ya n'ahụ werụtụ m rute obodo anyị Ngozi rute ya n'ahụ Amanna chi ngozi rute unu Ngozi rute mụ n'ahụ ụmụaka bịa ngozi rute unu Ngozi rute mụ n'ahụ Subiriala ngozi rute unu Ngozi rute ha n'ahụ Agba ebu ngozi rute unu aka Ngozi rute ha n'ahụ Amazụ wedịrị ngozi Ngozi rute ha n'ahụ Amazụ na naanị ngozi Ngozi rute ha n'ahụ Ehe ụmụaka ubiriala Ngozi rute ha n'ahụ ụmụaka ubiriala ngozi rute unu Ngozi rute ha n'ahụ Ehe ụmụnne gburugburu Ngozi rute ha n'ahụ ngozi rute unu n'ahụ Ngozi rute ha n'ahụ Naijiria ngozi rute anyị aka Ngozi rute anyị wee na agba ọkada ngozi sobe nga ya Ngozi rute ha n'ahụ wee na daraba ngozi rute ga Ngozi rute ha n'ahụ Ehe onye na-akwụ ụgbọ Ngozi rute ha n'ahụ wee daraba n'ezi rute ga Ngozi rute ha n'ahụ wee na-alụ ọlụ lelele ngozi Ngozi rute ha n'ahụ ọkọ na-abịa Ngozi rute ha n'ahụ ngozi rute anyị n'ahụ Ngozi rute ha n'ahụ Abọkimi chacha na-ekpe ekpere ngozi Ngozi rute ha n'ahụ dịka isi me nwaanyị aga ọmụ nwa Ngozi rute ha n'ahụ ọhụrụ nwa mụrụ ụmụ ejima Ngozi rute ha n'ahụ ụga ngozi rute ya n'ahụ Ngozi rute ha n'ahụ Ehe anyị nwa ndị na-eti egwu Ngozi rute ha ndị n'ahụ na-eti egwu ngozi rute anya Ngozi rute ha n'ahụ Ehe ngozi dị ndịkwa Ngozi rute ha n'ahụ wee ngozi nke Chukwu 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 rute m n'ahụ ngozi nke werụtụ m nwanne m aka ngozi nke Chukwu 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 Nyerute mụ n'ahụ ngozi nke Chukwu Nyerute mụ n'ahụ sịrị ngozi rute m n'ahụ Ngozi rute mụ n'ahụ ndị Chukwu gọziri agọzi Ngozi rute ya n'ahụ ha ka mụ na-akpọ Ngozi rute ya n'ahụ ekelekele ndị ọyị m Ngozi rute ya n'ahụ ndị Chukwu gọziri agọzi Ngozi rute ya n'ahụ chifu ebisi agụkwe Ngozi rute ya n'ahụ ide ahụ eji eje mba Ngozi rute ya n'ahụ Ngozi rute ya n'ahụ ya si n'ọfịsa n'Imo steeti Ngozi rute ya n'ahụ Ngozi rute ya n'ahụ eyi mụ ide Ngozi rute ya n'ahụ ide Ngozi rute ya n'ahụ ụbọchị nji egwu na bụ ide Ngozi rute ya n'ahụ owewele ego wee ma m mmọnwụ Ngozi rute ya n'ahụ na ngozi erutego ya n'ahụ Ngozi rute ya n'ahụ ngozi erugo ide n'ahụ Ngozi rute ya n'ahụ kanselọ Ngozi rute ya n'ahụ and the founder Ngozi rute ya n'ahụ Ngozi rute ya n'ahụ South East Ngozi rute ya n'ahụ Ngozi rute ya n'ahụ People's Assembly Ngozi rute ya n'ahụ ụbọchị nkele eliakụ ya Ngozi rute ya n'ahụ Lọlọ Maria Ifeọma Ngozi rute ya n'ahụ Agụkwe Ngozi rute ya n'ahụ ndị Chukwu gọziri agọzi Ngozi rute ya n'ahụ nwafọ kwabala n'ọlụ Ngozi rute ya n'ahụ ngozi erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ ejebezi ụmụ ọkabịa Ngozi rute ya enwe n'ahụ ụmụ ọkabịa ka arụta ọhịa m Ngozi rute ya n'ahụ Furishad agbapụlụ Ngozi rute ya n'ahụ Chief Executive Ngozi rute ya n'ahụ Rich Gold Nigeria Limited Ngozi rute ya n'ahụ Yezudo Kemba n'ụmụ ọkabịa Ngozi rute ya n'ahụ nwa mụrụ suo egbe Ngozi rute ya n'ahụ enyi m rishi m ahụ Ngozi rute ya n'ahụ ụbọchị njirekwu na be ya Ngozi rute ya n'ahụ ọgaranya lụsiala ụlọ elu Ngozi rute ya n'ahụ regalas wee na-echọ ya mma Ngozi rute ya n'ahụ ọrụchakwa otu ekwe swimming pool Ngozi rute ya n'ahụ ebe ndị ọcha na-ahụ ahụ Ngozi rute ya n'ahụ ogo ngozi erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ ndị azụlụ azụ elika nne Ngozi rute ya n'ahụ ịpụtazie na nkwụwa mmiri Ngozi rute ya n'ahụ Ngozi rute ya n'ahụ Ngozi rute ya n'ahụ lekena ya na UOUC Ngozi rute ya n'ahụ o tinye steeti light be ha Ngozi rute ya n'ahụ tekwa mmiri rute na be ha Ngozi rute ya n'ahụ ndị azụlụ azụ elika nne Ngozi rute ya n'ahụ ogo ngozi erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ ngozi erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ Presione Okafọ Ngozi rute ya n'ahụ Managing Director Ngozi rute ya n'ahụ CEO Ngozi rute ya n'ahụ John Gold International League Nigeria Ngozi rute ya Limited n'ahụ ngozi erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ akụda na ọwụwa nọfụ oru Ngozi rute ya n'ahụ n'Imo steeti Ngozi rute ya n'ahụ ọ dị na nwata eme ihe ego Ngozi rute ya n'ahụ eyi m John Gold
president Ngozi rute ya n'ahụ. osi nkele oli akụ Ngozi rute ya n'ahụ. lọlọ John Gold Ifeọma Ngozi rute ya n'ahụ. Ọkafọ Ngozi rute ya n'ahụ. Ngozi erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ. Ngozi erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ. Chief Ugochukwu Ngozi rute ya n'ahụ. Managing Director Ngozi rute ya n'ahụ. Ventures Nigeria Limited Ngozi rute ya n'ahụ. Ngozi erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ. Chief Lazarus Ọkafọ Ngozi rute ya n'ahụ. Akụchine nwata nwana fọmụma Ngozi rute ya n'ahụ. nwanne John Gold Ngozi rute ya n'ahụ. Ngozi erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ. Chief Ibe Emeka Ịkpa Ngozi rute ya n'ahụ. Eze Ọhụdịka Nwanọlụ Ngozi rute ya n'ahụ. President Ngozi rute ya n'ahụ. Spring Unique of Nigeria Ngozi rute ya n'ahụ. Mayor Ngozi rute ya n'ahụ. Ojilese Mọgụ anyị kelere Ngozi rute ya n'ahụ. Yeyi ma Ọhụdịka Ngozi rute ya n'ahụ. Ọhụdịka na Ngozi erutego gị aka Ngozi rute ya n'ahụ. Ngozi rute gị n'ahụ Ngozi rute ya n'ahụ. Line Chief Ngozi rute ya n'ahụ. Pascal Ezikojiakụ Ngozi rute ya n'ahụ. Ngozi rute ya n'ahụ. Ogbo isi ọgụ one of Itenansa Ngozi rute ya n'ahụ. Ngozi rute ya n'ahụ. ezi enyi na amụ ifeke Ngozi rute ya n'ahụ. eze amụrụ na mma Ngozi rute ya n'ahụ. osi nkele eji ma ya Ngozi rute ya n'ahụ. Ngozi rute ya n'ahụ. Line Chief Ngozi rute ya n'ahụ. Okechukwu Ezikojiakụ Ngozi rute ya n'ahụ. JP Ngozi rute ya n'ahụ. Okoha one of us Ngozi rute ya n'ahụ. Ngozi rute ya n'ahụ. eze ruo ma of Itenansa Ngozi rute ya n'ahụ. Ngozi erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ. Ngozi erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ. Ngozi rute ya n'ahụ. Ngozi rute ya n'ahụ. Ngozi rute ya n'ahụ. Chief Emeka Udenwa Ngozi rute ya n'ahụ. ngalaba one of amụ ifeke Ngozi rute ya n'ahụ. CEO Ngozi rute ya n'ahụ. Ngozi rute ya n'ahụ. Remy Mark Ngozi rute ya n'ahụ. Investment Nigeria Limited Ngozi rute ya n'ahụ. Ngozi erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ. Ngozi Ngozi rute ya n'ahụ. ndị Chukwu nyere Ngozi ka mụ na-akpọ Ngozi rute ya n'ahụ. Ngozi rute ya n'ahụ. Chief Dr. Lazarus Ọkafọ Ngozi rute ya n'ahụ. Ngozi rute ya n'ahụ. Ntom Chukwu Ngozi rute ya n'ahụ. ọdịna nwata eme ihe ego Ngozi rute ya n'ahụ. wesi revenue n'ọlụ Ngozi rute ya n'ahụ. Ngozi erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ. Ngozi erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ. Ngozi erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ. Ngozi Chukwu erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ. ndị Chukwu nyere Ngozi ka mụ na-akpọ Ngozi rute ya n'ahụ. Ngozi rute ya n'ahụ. Ngozi rute ya n'ahụ. Chief AO Okeke Ngozi rute ya n'ahụ. Ngozi Ngozi rute ya n'ahụ. ezi ka nwa ọgaranya na Amannachi Ngozi rute ya n'ahụ. Managing Director Ngozi rute ya n'ahụ. Okeke and Sons Nigeria Limited Ngozi rute ya n'ahụ. aha eji eje mba n'Igbo land Ngozi rute ya n'ahụ. Ngozi erugo ya n'ahụ Ngozi rute ya n'ahụ. ya Ngozi nke Chukwu Ngozi nke Chukwu Ngozi nke Chukwu rute ya n'ahụ Ngozi nke Chukwu ya rute obodo anyị aka n'o Ngozi nke Chukwu. Ngozi nke Chukwu aha Ngozi nke Chukwu. Ngozi nke Chukwu. Bebo Ngozi nke Chukwu Ya rute m n'ahụ. Bebo Ngozi nke Chukwu ya rute m n'ahụ ya jajari jari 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 yo hey amụma m efu m kedu maka barabara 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 nwa barabara nwa eyi m agụla eche mba sọndụ ụgbala barabara nwa barabara nwa eyi m ero Chukwu eyi m ero Chukwu anụ ka yi n'ọsụ na-emere ime obi nwa ibi aka kaba isi gba ọsọ elele oyiyo adorido oyido kaba isi gba
Emeka Ụkwọma Aboki Muchacha dị nukwu na-ekwu ụzọ nkwado mmiri si wee nabata kịta. Ọ gịnị dị ihe ahụ? Ha sị na nke waba Emeka Ụkwọma nwụọna. Mmụọ Emeka nnọkwa m dị ihe a na ndị mmadụ atụ ukwala onwe ha onye sị na m ga-anwụ ya bụrụkwa ụzọ nwụọ. Ese na m ga-anwụọ nke iji anwụọ wee sị na m ga-anwụ o buru ụzọ nwụọ kịta. Otu ole mgbe ha ji mmemme kwa m ihe ka m wee nwụọ ma Chukwu ekwere isi na m ga-anwụọ gị ga-anwụọ isi na m ga-anwụọ gị ga-anwụọ otu ole mgbe ji mmemme kwa m ihe ka m wee nwụọ onye sị na m ga-anwụ o buru ụzọ nwụmazienụ onye sị na anyị ji anwụọ ya nwụzienụ. Otu ole mgbe ha ji mmemme kwa anyị ihe ka m wee nwụọ. isi na m ga-anwụọ gị ga-anwụọ na you go die yo. isi na m ga-anwụọ gị ga-anwụọ otu ole mgbe ji mmemme kwa m ihe ka m wee nwụọ isi na m ga-anwụ iburu ụzọ nwụọ isi na m ga-anwụọ gị nwụzienụ onye sị na m ga-anwụ anwụ Aboki Muchacha na majụ ya ajụ onye ma gwara na agwa kedu ihe mere o ji sị na m ga-anwụzi ụlọ amara ịga o ji egbuzi ma ọ bụ ya bụ Chigalem ụlọ amara erubele onye sị na ya ji egbu Aboki oko awara bigada Aboki Muchacha na m agwakwa ya okwu oko mama ya chọọ Jizọs Nwachukwu oko na mejore o je weli ndidi gbawa ya afọ oko egwu amara erule o je na iwepụta Aboki n'afọ ya oko mgburu egwu jabọ o je weli ndidi gba Aboki egwu amara bụsiko bifo ogbube ma okwe ihe omume karaka ụwa bụ n'ọgbanje aja akara ka ụwa n'ọbụ ya ma ọgbanje egwu amara erule isi na m ja nwụọ nke ija nwụnụ isi na m ja nwụọ nke nwụzienụ otu ole mgbe iji mmemmekwa m ihe ka m wee nwụọ isi na m ga-anwụọ gị ga-anwụọ ya nwụọ isi na m ga-anwụọ gị ga-anwụọ otu ole mgbe ijiri mmemme kwa m ihe ka m wee nwụọ wee ya sị na anyị ja nwụọ buru ụzọ nwụzie kịta wee ya sị na anyị ja nwụọ Aboki na-ekwu okwu oruole mgbe eji ekwu okwu were bịara ije gana ntị n'oruole egwu amara ha ya mma mgbe bịara ije gakwa na ntị n'oruole oru amara jama abọ aja m ekwu maka oruole na ọmụmụ na-ekwu n'elu gwakwube okwu asị a na-adọwa m ọnụ mgbadala na ojokwu nkwube okwu asị na mmụja nwa Aboki bicha ebidene Aboki aja m egwulili egwu agagara hịga nyesi m mmemme ka m zi na-ememme egwu amara ha ya mma ihe a bụ ihe chi m mmemme karaka ụwa bụ ọgbanje chi m si m tibere ya ekwu egwu agwa ifugola egwu ka Aboki na-eti etinye egwu agwa hụ na-agba ndị mmadụ asị na ha ji egbuzi Aboki egwu amara ọrụele onye sị na ya ji egbu Aboki Holy Ghost fire back to sender omendo ajaba Aboki Muchacha na ebe ebele ojo fọdebdebo onye ilo ndịdị ndụ mụnwa dịdị ndụ ojo fọdala ọdịdị ndụ mala nke jabụ echi nweze dịbụ na mba adịrị m ndụ mala nke jabụ echi egwu amara ọrụele onye sị na ya ji egbu Aboki ge ntị egwu amara chimụda Aboki Muchacha ha na m ebe ebele ọrụele mgbe anyị ga-ekwu okwu obere egbu m ụla m na-ekwu okwu ite nke ụwa obere ụfọ mgbe ọbụla o jiri mụ nwa ya afọ ekwade na-egbu ite ọ mụọ nwa
ya kpukwu isi ya fọkwa Gojara acha dị echeto. oge ruole na ọmụmụ ọmụmụ Egwa gara hegara. obere egbu aboki na ọ na-ekwu okwu n'ọnụ Ogwa mara ọrụala. aboki michacha ha na m ebe ebele nọ Ogori mama ha. a sị mgbe ọbụla o jere mụ ha Ogo amara hegara. ọmụọ nwa ya dakpokpo maka oge ruole na ọmụmụ ọmụmụ Ebe echiche bụbi. isi na mụ ga nwụọ ga-eji ahụhụ otu ole mgbe iji memekwa m ihe ga nwe nwụọ ise na mụ ga nwụọ gị ga nwụọ ise na mụ ga nwụọ gị ga nwụọ otu ole mgbe iji memekwa m ihe ka m wee nwụọ esi na mụ ga nwụọ ga-eji anwụ ndị romakụba sịrị gaba ire ogologo ụfọdụ asị na anyị anwụlụgo Ije n'ofo n'ezie. ụfọdụ isi na anyị anwụlụgo Ụkọchiri ụbọchị okwu. wee ya sị na anyị anwụlụgo Egwa mara ọrụala. iji ezizi aka biwa anyị o Egwa gara hegada. wee ya sị na anyị anwụlụgo Onye ma gbagbara hụ na agba. ọnụ wee kuzo ma ọ dịrọ sọpraịs Ọrụala mgbe eji ete egwu. ọnụ na-ekwu ntị egwu imo Chenko wobere ụfọ. ịgbara ọnụ n'ọnụ ji ekwu okwu Kogo ọrụala. ịda mgbe ya n'ọnụ ji ekwuli okwu Mgbịrịgba ama n'ụzọ dị egwu. ọnụ ụwa na-ekwu ụtọ ka Ogo agara hegada. n'ụfọdụ mmadụ na-eme anya ukwu Ogo ude kwugbo. onye na-eme anya ukwu abọkị na-agwa gị okwu kịta Ogo gela akụbala. ka m gwazie gị na anya ukwu abalọ n'ife Mara mgbada ekwugbo. ị na-eme anya ukwu irozago onyinye chukwu Ọkụ bebe bubele. irozago onyinye chukwu o. Egwa mara ọrụala. onyinye chukwu dị n'iche n'iche o. Ogbu mgbe gwụrụ na mmiri. ụfọdụ ka chukwu nyale mma o. Akara ka ụwa bụ ọgbanje. ụfọdụ ka chukwu nyale njọ Onye o mere obebe kpa. ya gbe iti ibu ọnụ na-ekweli ime Egwa mara krigada. okori ke mere jụọ ya o. Ụgbọ mgbada ha mụde. ebe mmadụ iji olu mekana ya Mana njero medigbo. ole oke chukwu nwe ala o. Ọfekwere ya egwu ike. aka meli mgbada ọmọkwụkwelu Ọbụ ụgwọ jiri kwendo. eji m ọda ekele m gị Nta na bọnnụ. isi na m ga nwụọ nke iji anwụ gee ntị ofụma eyi isi na m ga nwụọ nke iji anwụọ otu ole mgbe iji memekwa m ihe ka m wee nwụọ ise na mụ ga nwụọ gị ga nwụọ alala m o ise na mụ ga nwụọ gị ga nwụọ otu ole mgbe iji memekwa m ihe ka m wee nwụọ anụmanụ akpụkpọ mgbada okorie da anyị kelere o Mr. Ikenna anọchie Ogene anụmanụ ị na-ekwu Ogbu oji ọnụ ọcha. bank manager First Inland Bank PLC Olu branch nwa mụrụ su egbe n'Izọgụ sekretịrị anyị na-ekene Ogene na-eme ya Inspector ọba na iduru anyị kere anụmanụ gị na-ekwu eze ọba ihe ri ọba nwa okporo anyị kere Mr. Obi nwanne Ọkafọ Managing Director Webinik Nigeria Limited nwata mara ihe ọmara mba n'ihi ọma nwata mara ihe anụmanụ Ogene toroba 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 anụmanụ ị na-ekwu Oda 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 Etobi asịnụ ahịa ebu petrol anyị kelere Nzezio onye akasị asịmọlị a na-ekene Agụdị Ebube takara ole otu ụmụ ọkpara agụ ka isi eje Nze nke mbọ na wide mmiri akụ ewebe eziokwu atụ egwu ọfọsụ toroba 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 Obadiga General toroba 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 anyị kelere o Ogene agbara ahụrụ ugbo ọkọ salas bụ mba sike n'ọnụ o Aska Memphis excellent photos ụgbọala ama nna chukwu ị na-eme mma Shayoma anụmanụ ị na-ekwu Ogene na-eme ya oboye ama
Okimicha acha na ndị otu egwu ya bịa ha ọzọ. Liberty ọgụ egwu igwe ọkụ igwe faya. Ọdịdị eme o. Obi efuka. Ademe o. Chifu Emeka ofu egwu. Ọ na-efe. Ọfọsi ọlụ wee bịa. Ndị eme ọnụ ha. Ọsị nkele Oliakụ ya. Princess Mabel. Right Ezike. Elias First Lady. Aisha Lady Golden. Ladies Club of Italy. Adobodo Igbo. Welumeka na ahụ. Ọ dịrị memba ka m na-akpọ. Mr. Celestin Nduka Okoliegbe Eze Sinachi one of Obibi Ochasi Patron of the United of Imola Italy Omudo Yeyi mo Omudo anyị kelere o Omudo si nkele Oliakụ ya Mrs. Apollonia Chinenye Kindness Okoliegbe mmadụ iche nwanyị ndị ọdịli Eliakụ ọdịri United ana m eje obodo oyibo ka mụ lejeje ka nje rọta ndị oyibo ndị ọdịri Eliakụ ọdịri United ha bi n'ime ụlọ n'itili niile ebe ahụ ka a na-eme mmanwụ ọdịli na-ekwu okwu ya ọdịli nwali mmadụ ọ dị ka mmadụ ndị ji ego nọ n'ime ha ndị ma akwụkwọ juru eju n'ime ọdịli ndị ọdịli Eliakụ ha dị sọ mmadụ iri mana ihe a na-eme eme o karịa ihe steeti na-eme n'obodo ndị ọdịri Eliakụ eziokwu olu m ekele ọnụ ọdịri n'ụnụ ji adị eyi ọdịri n'ụnụ ji adị ndụ ogologo ọdịri Eliakụ n'ụnụ ji adị ndụ n'ụwa bụ n'ụzụrụ n'ọbụ ya ga-asị ya bụ na anụgonuo ọdịri n'ụnụ ga-adị ọdịri n'ụnụ ga-adị ọdịri isolo ọdịri Eliakụ n'ụnụ ga-adị ebe n'ụzụrụ n'ọbụ ya ga-asị ya ọdịri solo sebe alamadụ ịma ha zụrụ keme welelo ọdịri solo sebe elu ndị ọdịlio ọdịri United ha zụrụ keme ha nwere mmadụ ekenekene isi anyị n'ọdịli Maazị Martin Udeze Olise Emeka ezi nwafọ suru agụ Nnewi wee bịa the Honorable ọdịri United Italy ọ bụ gị na-achị anyị yo ị na-achị anyị na ndị machi anyị n'ọnwụ ọsị nkele Oliakụ yo Sista Lolo George Martin Udeze ọdịri memba ka m na-akpọ ekpokuzi aka na-edela anyị akwụkwọ ọdịri progress ọdịri progress and progress ọdịri United of Imola Bolanga Italy Gambiro ọdịri n'ụnụ ji adị enyi ọdịri n'ụnụ ji adị ndụ ogologo ọdịri Eliakụ n'ụnụ ji adị ndụ n'ụwa ifu n'ụzụrụ n'ọbụ ya ga-azị
ka anyị na-ayọ Chukwu ọ dịle n'ọnụ ga-adị ya ọ dịle n'ọnụ ga-adị ya ọ dịle Eriakụ n'ọnụ ga-adị ndụ ebe n'ụzọ n'obe ya gazie ọ dịle n'ọnụ ga-adị eyi ọ dịle n'ọnụ ga-adị ndụ ọ dịle Eriakụ n'ọnụ ga-adị n'ụwa ifu n'ụzọ n'obe ya mmemme ụnụ anụgolu ọ dịle n'ọnụ ga-adị ya anyị etukwe ọ dịle n'ọnụ ga-adị ya ọ dịle Eriakụ n'ọnụ ga-adị ndụ ebe n'ụzọ n'obe ya gazie ọ dịle n'ọnụ ga-adị ihe amama Mr. Omosi Kisili Elias Omomoganga nwoke Bini the Odewe of Imola Italy Osinkele Oliakụ ya Omosi Chika Elias Kirikiri Star Eba Pope Awada in Onitsha, Anambra State ebe ahụ ka o siri bịa welu mekene ya o Miss Osahi Esosa Omosi the only Nigeria base Odiri member Prince Paulo Bright Ezike Honorable Ndubo Ogalanya Ezi Nwafosi Ezi Nifite Nnewi South Golu mekene ya onye na-emed of Italy Treasurer Odiri United of Imola